Hello, no. No, why acha? I'm looking at boy. Oh, go on, I di wo. Yeah. So, O kwa nwa ka e mara, o nwere ihe ọzọ ime. O kwa nwa ka e mara, apụkwa o ihe ọzọ. Eh? can you talk? Can Chineke you emezi mistake wee nwa modify kwenye gị. Na gị si acha. Ọ gwana. Chineke nna. talk? Can you O nwere ihe ọzọ nchọ na o nwere ihe nchọ na wụrụ udo. Can you talk? O nwere ihe nchọ na wụrụ udo chekwa ọ bụla onye ohi. Ada m ahụ ama. Uya o nwere ihe nchọ na wụrụ udo. Because the hype in na. Ọ bụrụ Can you eziokwu. talk? Nwa ịma na ịmalụ m ịma ịda na ịmalụ nwa m yemele gị. Eh, can Bụ you eziokwu. what do you want from me? Can you talk? Can Nna. you talk? When you talk? Ịdị nnọọ ka ofu mama ụta nsu na ribana jere rigota kịta. Mommy, what aqua? Ụdala nwannu. Lekwa anya. Onwe okwu ịzụ nchọ na ebe unu achọ m izigo ori. Abụrụ m onye ohi. Can you Ezigbo talk? mmadụ ka m bụ. Ịnekwa lọ. Okay. Kịta ka anyị si na ụlọ ikpe. Ya gbasa. Obi kwuru sa nwere. Okay. Ọ dị nnọọ ka taa ụbọchị Chineke ya gozi m. Okay. Ọ nwere ofu onye ọ lara atụrụ. Gidigidi ntụ anya nga. Hapụta m kịta na-ekwulu ngozi. Maka ịma na ebu ngozi. Hoo ha ịbụ ngozi. Were nwa Afrịka bụ ngozi na ọbụla ngozi. You are the African queen. Ọbụna ya ekweghị nye m nọmba gị. Ka m na gị kpaa. So Igbo tata na echi niile. Nwere ya mma Chineke debere mmadụ ibie. My father and my mother nwere ka ọ bụrụ na aka si meet. Anyị sikwa na meet kwa nke anyị kwa. Nke wee eziokwu nke wee eziokwu mma gwa gị nke wee eziokwu mma atụrụ gị asị mma like ime gị ife ọ ya bụ mmesịa gị echi sị na mụ mejọ gị ọkwa ịyọta mma like ya yọtago adị m like ọ dị mmadụ gị adị m like ndị nna like bụ bad boys as in ndị si na ahịa ọkụ as bad boys nna agwakwa gị abụrụ ya Curtis number one Curtis abịa na Curtis ndị na-ekwu number one as in number one yọtago chelu iwe n'iwe ka anya gị ma history agwakwa na mmadụ ọ maka love ị na-aka akọ number one onye na-afụ ebe a wee date man na-agba aja by name I was brought up in Lagos mgbe m nọ Lagos mgbe m nọ court ebe na register anyị ihe nọ wee pụrụ na Lagos bụ 25 ya my number 25 ka m bụ na Lagos mgbe m nọ Lagos kịta anụnwa icheke ma nọmba na kịta nwere ekobụ n'olugo 48 ma 50 48 ma 50 mụ agwa gị that means ịma ihe ọlụ nye na ị ka na-aka akọ number one elugo m 48 ma 50 close to 50 now ị na-aka akọ who's number one nsogbu adịghọ na nsogbu adịghọ weta kọntaktị test me ihe afọ na anya m nnu mmadụ m nọ Real Curtis ka mụ na ya na-eme ife myself 0708956 ọmụa mbịa iwe n'iwe excuses ọmụa okay ị na-aka aka number one number 8 kwachi ụmụ nwaanyị nkịtị ụmụ nwaanyị bụla akọ bịa were akụ sochie ha anya nwa nke a o ji nwa wee kwa up and down dị anyị kedu ihe ọ na-emezi onye ji ya ọ na-ebiokwa ebe a You are a mumu man. You gonna explain tire. ya bụkwa nne na-eche You go explain because no evidence. nna ya bụ na ya na-eche nna No, me the crushes. afa guy afa guy microphone na anọkwa Nwake na mgbe ọmụ na-apaka uwe paka welo guy phone biko guy mego phone Bo we na ebe ọlụ na-enwere isi. Phone a n'ọlụ guy go ya let me ya na dị apụ guy mego phone na ya mego phone apụ na phone apụ kwa na model hey ihe phone mo ihe phone m kwunne kwa ọnụ anụ mana ụkwa ya onye ọ na-alụ phone ọsọ ko tielu nọmba ọ chi le phone m ebe a ọgwa nwe phone a mgbe bịa were ya
Mbịa were ya. A ga-ewetere gị ya. Biko nye ko wetara m ya. Bịa nso. Biko ya abụla fonu biko nwanne m. Ka ije ka iwe. Mba bịa nso bịa were. Nyenu fonu mụ nyenu Ma fonu. pịọ nya ka ọ bịa were fonu ya. Ma pịọ nya ka ọ bịa were fonu. Ebe o si bịa were fonu na. Is your brother? God forbid.